Nke m chiri na zere. Ọ bụrụ na ị bụ onye Igbo ma ọ bụrụ onye Afrịka bụrụ agbụrụ ojii mana ị da asụnwu asụsụ gị, ị mara ife, ma ọ bụ ị fụ ebe ndị be unu nọ, ị kwesịrị iji asụsụ gị wee kparịta ụka otu ndị obodo ndị ọzọ si were akpa. Ị pụọ, ị na-asụ oyibo na ọkwa n'ime ya sị na ị dị proud of yourself. Ọ nne na nna ka ị na-akparị maka na ị mara ife. Ị pụọ, ị na-amụ asụsụ ndị obodo ọzọ, mana ndị ahụ ị na-asụkwa asụsụ ha, ha ama nsụnkwa asụsụ gị. Mana ị pụta, ị na-asị na ị mara ife na-eme gị, mana ọ bụ gịnwa na-eme onwe gị. Ana m afụ ọtụtụ ndị Igbo anyị nke ije ka i kene nwanne ka ekwan, ọ sị, "How are you?" Bido sụwara gị oyibo. Ị sụkwara Igbo ka ị maa na o nwere ike ịghọta onwe ya, ọ chọọ ofu ihe kọọ n'oyibo jewara, maka ndị mmadụ emefe ya na ọ na-asụ na ọ na-asụ Igbo, ma ọ asị ee na ya na onye a na-asụkwa ofu asụsụ. Kedu ihe anyị na-eme onwe anyị? Mana ife ụfọdụ ndị Yoruba, ọkachasị ndị Igbo anyị, mana ife ụfọdụ ndị Yoruba, ife apụta na-asụ obodo ha, afụ nwanne ha otu a, afọ afụta ha na onye a bụ onye Yoruba, asụọrọ ya. Na ndị kakwa omekwu ya ọfụma bụ ndị Hausa. Mana ife onye Igbo, ifuwere ebe a gbakọrọ hụ ndị Igbo gbakọsịrị, ekwesịrị iji Igbo wee na-ekwu okwu, a na-asụ oyibo. Mana ịfụta, ị na-asị, "Ee, I'm proud of myself." Ị mara na nne na nna ka ị na-akparị. Ife onye dere Igbo ma ọ sụọ Igbo na social media, isi ifele anaghị eme ya na ọ ihe edenwu English. Kedu ihe anyị na-eme onwe anyị? Mana ị pụọ, na-amụ asụsụ ndị ọzọ, obodo ijere anaghị asụ English, ijekwa na-amụ asụsụ obodo ahụ. Mana ịbịazịa isizia na asụsụ gị o nwere ihe ọ bụ a sị na onye kpọọ ọka mkpọkọrọ ewere ya gbara bọọlụ nọ, maka na ide respect onwe gị, maka na ịmara onwe gị merụ ndị ọzọ ji were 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 uwe na-emere ihe sọrọ ha. Ebe ị na-akparị asụsụ gị, nwanne gị sụọ Igbo, ịkparịwa ya na ọ sụrụ Igbo. Mana ị ga-apụ na-asụ asụ, na-amụ asụsụ ndị obodo ọzọ, ọ bụrụ nzuzu ka edo. Ịmara na nne na nna ka ị na-akparị. Iche na mgbe afta kpọwa ha iyi na ọ bụ nke a bụrụ nke a otu ihe na ịdị asụ nwa asụsụ gị ka ha pụgoro ide ede. Ọ bụrụ na ịdị asụ nwa asụsụ gị, ọ nne na nna ka ị na-akparị. You are not proud of yourself. Ị mara onye ị bụ. Ọnya bụ ife mere ife niile resasịa. Ana m afụ ọgbakọ ebe e nwere ọgbakọ ndị Igbo, ebe ndị Igbo gbakọrọ wee na-eme meeting, a na-asụ oyibo. A na-asụ oyibo. Ajụọ ise ya nọ maka na ịnọtewe aka n'obodo a, ma ọ na ịnọtekwa aka ebe a mee na ịdị asụ nwa obodo gị. Mana nna, afụ ndị obodo ndị ọzọ ada anụdịrị English, ada asụ, ha na-ede ede na-asụ ebe ọ na ha pụtagori. Even na ndị a na-asụkwa English a na abụ ha na nwanne ha ma na-asụ obodo ha. Mana anya bụ ndị Igbo, ịfụ nwanne gị, ifere a na-eme gị ịsụrụ Igbo. Ọsụzụ Igbo, gbabara ya ọsọ. Ị na-agbara nwanne gị ọsọ na ọ na-asụ Igbo. Mana ekwuo ndị Igbo, mapụta na ịbụ onye Igbo, na ịdụ proud of Igbo. Ka anyị ghọta onwe anyị. Na ife niile na-emekwana anyị bụ ndị Igbo si anyị n'aka, na o nwe onye na-eme anyị, ọ bụrọkwanụ gọọmenti, na anyị nwe na-eme onwe anyị. Ebe ị nweghị ike, ebe ị nwere ike ịdị proud of your own language, ọ nke onye ọzọzi, onye ọzọ ga-adị proud of you. Tụsasịa nkụzi ma ka ifere ghara ị na-emezi gị ebe ị na-asụ asụsụ gị. Ị nọkọta na-agba mbọ ka ị makwuo ka esi ede. Nara m afụ ndị China ha na-ede asụsụ ha n'ihe niile wee ya na-akparịta ụka, mana ị nwere ike ịfụ onye Igbo, onye Igbo ebe ha na-ete ha ji Igbo wee ede ihe. Ife niile, ife anyị niile na-afịazi anyị arụ ka anyị ga-esi wee nweta oke anyị ebe anyị amaghị onwe anyị. Na ọ bụ ya mere m ji wee na-akụzi ka anyị ghọta onwe anyị. Nkụzi m bụ ka anyị ghọta onwe anyị, ka anyị ghara na-agbaziri ife anyị nwere ọsọ, maka na ka ị na-agbara ihe ị nwere ọsọ ka ị ga-esi enweta ihe ị na-achọ. N'otu a m na-amụta ka m si wee na-akụzikwara unu na ụmụnna nwezuo udo adị. Agbazina asụsụ gị ọsọ, gbaa mbọ ka ị mụta na-akụzikwuru ụmụ gị. Ị kụziere ha Igbo, kụziere ha oyibo, na ọ ga-adị mma wee nwee ike mara ebe nna ha si. Ka anyị ghara na-agbasịrị asụsụ anyị ọsọ, ma ife onye na-asụ obodo gị ị gbabara ya ọsọ, ifere emebe gị. Ị mara na onwe gị ka ifere onwe gị na-eme gị. Tinye nkụzi m n'ọrụ, like ya, tụsa ka ndị ọzọ wee na-afụkwa, ka anyị gbaa mbọ ghọta onwe anyị, ka ifere asụsụ anyị ghara ị na-emezi anyị. Daalụ.